Igbo ndị ọma njem ọnụ ya gazie ọ kapkwa n'isi mbido TV ka ị na-anụ olu m oge rukwala ọzọ mgbe ahụ anyị ji ewetara unu akụkọ iri gbara elu kwa ụbọchị. Gerenụ akụkọ iri gbara elu taa. Akụkọ nke iri, otu ọtawa ike ICPC anwụchiela ndị ahụ na-ejichi ego ọhụrụ ahụ na-agbasaghị agbasa. Ndị otu ọrụ ọtawa ike akpọrọ Operatives of the Independent Corrupt Practices and Other Related Offenses Commission ICPC nọrọ n'ụbọchị Fraịde chọpụta ọkpụrụkpụ ego dị nde naira 258 nke ụlọakụ Sterling Bank na Abuja jichiri na-ekesaghị ekesa. Ya bụ nchọpụta bụ nke emere mgbe ndị otu a na-agagharị na-esi imi n'ala maka ndị jichiri ego ọhụụ ahụ na-achọghị gbasa ya agbasa. Ọnụ na-ekwuchitara ya bụ ndị otu aha ya bụ Nwaada Azụka Ọgụgụa gwara ndị nta akụkọ n'ụbọchị Tuesday izuụka. Ọgụgụa kwuru sị na ndị otu ICPC gara n'ihu na-esi imi n'ala ma chọpụta na ya bụ ụlọ ọba ego jichiri ego ọhụrụ ahụ ndị otu ọba ego nke etiti ala anyị bụ CBN nyere ha ka ha kesaa. N'okwu ya ọ sịrị na ha chọpụtara na ọ bụ naanị nde naira 5 ka ha kesara nye ngalaba ụlọakụ ha dị iche iche n'ala anyị ma jichie ndị nke ọzọ. N'otu aka ahụ ya bụ ndị otu ọrụ ọtawa ike gakwara na ọba ego Keystone Bank dị na Maraba na steeti Nasarawa ma nwụchikwa ndị isi ha n'ihi ntaramahụhụ nke ha na-eme ka ndị na-agba ha aka ahịa na-agabiga. N'oge ha mere ya bụ mwakpo, ya bụ ndị otu ICPC chọpụtakwara na igwe na-ewepụta ego nke akpọrọ Automated Teller Machine bụ ATM anaghị ewepụta ego ọbụla. Nke ahụ wee bụrụ ihe ọgbachi uhie nye nkesa ego ọhụrụ ahụ nke pụtaranụ. Ya bụ ndị otu gakwara n'ihu wee nwụchikwa onye isi otu ọrụ nchekwa na ọba ego Zenith Bank dị na 3rd Avenue Gwarimpa nke aha ya bụ Abdulkarim Shaibu, Ali Adamu nakwa Shafiu Umar. Mbọ ndị a na-agba bụ iji wee hụ na ego ọhụụ ahụ gasara n'ala anyị gba gburugburu. Akụkọ nke itoolu, otu APC na PDP na-agbarịta onwe ha egbe ọnụ maka ego ọhụrụ a pụtara. Ndị otu na-ahụ maka mgbasa ozi okwu achụmta vootu bụ The People's Democratic Party Presidential Council nakwa onye ji aha otu APC bụ Bola Ahmed Tinubu na ndị niile ha na ya so na-agagharị njem maka achụmta vootu ka ha kwụsị ị na-ejichi ego ọhụrụ ahụ wee mee ka o ruo ọhaneze aka. N'otu aka ahụ ya bụ ndị otu abụọ ka na-agakwa n'ihu na-agbarịta onwe ha egbe ọnụ kamgbe ndị otu Independent National Electoral Commission bụ INEC gwara ndị otu ndọrọndọrọ ọchịchị ka ha gaa n'ihu ma mewa mgbasa ozi bụ kampen. Ndị nke otu PDP na-ebo ndị APC ebubo na ọ bụ ha jichiri ego ọhụụ ahụ niile wepụtara ma na-eme ka ụmụ mmadụ na-atagbu onwe ha n'ahụhụ. Ọnụ na-ekwuchitara ya bụ ndị otu PDP aha ya bụ Kola Ologbodiyo n'ozi o zipụrụ n'ụbọchị Tuesday izuụka kwuru sị na ndị otu APC nakwa onye ji aha ha na-azọkwa onye ga-abụ onye isi ala anyị na-aga n'ihu na-akpachi ego ọhụrụ ahụ nakwa ego ọbụla ha nwere ike isetịpụ aka ha iji hụ na ha ga-eji ya bụ ego wee goro vootu ndị mmadụ na ntuliaka ọchịchị a na-abịa abịa. Kola Ologbodiyo gara n'ihu wee kwuo na ha bụ ndị otu PDP na-ahụta ntaramahụhụ nakwa ọnọdụ ihe isi ike nke ndị mmadụ na-agabiga n'ala anyị bụ Naịjirịa. N'okwu ya ọ sịrị ọ bụ ihe oke mwute na Bola Ahmed Tinubu na ndị otu ya gara n'ihu wee kpachie ego ọhụụ niile na-apụta nakwa ego chi ọbụla ha nwere ike isetịpụ aka na ya iji hụ na ha ga-eji ya bụ ohere wee mee ka agụrụ na ụbịam dị tupu oge ntuliaka ọchịchị a na-abịa ka ha nwee ike mee ka ndị mmadụ na-akpọrọ ha isi n'ala ebe ha ga-ejikwa ya bụ ego wee zuru vootu ha n'oge ahụ. Na nzaghachi, onye isi ntụziaka maka ozi mgbasa ozi okwe ndọrọndọrọ ọchịchị nye Tinubu na Shetima aha ya bụ Bayo Ononuga kwuru sị ka ndị otu PDP wepụta ihe a ga-agbado ụkwụ nakwa ụzọ o doro anya iji hụ na ebubo a na-ebo ha bụ nnọọ eziokwu. O wee sị na ịgbarịta egbe ọnụ nakwa ịtụ ụtụ iberibe bụ ihe eji wee mara otu ndọrọndọrọ ọchịchị PDP. Akụkọ nke asatọ, o nwere ike bụrụ ihe ga-atọ oke akpụ igbochi ibi ụmụ nwaanyị ugwu n'ala anyị bụ Naịjirịa. Atụmatụ igbochi ibi ụmụ nwaanyị ugwu n'ala anyị bụ Naịjirịa nwere ike bụrụ ihe ga-atọ oke akpụ igbochi ya dịka ya bụ ọnọdụ si wee dị n'ala anyị bụ Naịjirịa ka ọ dị ugbu a. Ọ bụ ndị otu akpọrọ IPAS Nigeria Health Foundation kwuru nke a. Ka ọ dị ugbu a ya bụ otu mere nnyocha ma chọpụta na ala anyị bụ Naịjirịa na-agba ndị nke atọ na mba ndị na-ebi ụmụ nwaanyị ugwu n'ụwa niile
niile gbaa gburugburu ka ọ dị ugbu a. Ya bụ onye isi ntụziaka otu IPAS Nigeria Health Foundation aha ya bụ Lucky Palmer kwupụtara nke a n'emume pụrụ iche nke a na-eme iji wee gbochie ụbọchị a na-ebi ụmụ nwaanyị ugwu n'ụwa niile gbaa gburugburu. Na ya bụ emume isiokwu nke elebara anya sịrị Partnership with Men and Boys to Transform Social and Gender Norms to End Female Genital Mutilation. N'ozi pụrụ iche nke ha depụrụ nye ndị akụkọ n'izu ụka ha kwuru sị ihe dịka obere ụmụ nwaanyị dị 68 malite na afọ 2015 garute n'afọ 2030 ka nwekwara ohere ịgabiga ibi ha ugwu. Ọ gakwara n'ihu ma gbakwunyesị na obere ụmụ nwaanyị ka ọ dị ugbu a nwere oke na ọrụ dịrị ha bụ nke ndị nne na nna nakwa ndị niile na-elekọta ha anya ga-agbado anya hụ na ha nwetara. Otu n'ime oke ahụ ruru ụmụaka bụ ịhụ na ha biri ndụ ha nke ọma na-agabigaghị ihe mgbe ọbụla ma ọ bụkwa n'ọnọdụ echeta ebewe. O wee kpọkuo ezinụlọ nakwa ndị gọọmenti na ndị niile ya bụ ọrụ dị n'aka ka ha gbado anya ma kee ji n'ume iji hụ na egbochiri maọbụ bilata ibi ụmụ nwaanyị ugwu n'ala anyị bụ Naịjirịa. Akụkọ nke 7, otu ndị uwe ojii dị na Ọshun steeti anwụchiela onye adịgboroja DSS. Ndị uwe ojii na steeti Ọshun agaala n'ihu ma kwupụta na ha anwụchiela otu onye ọrụ DSS adịgboroja na ya bụ steeti. Ha gakwara n'ihu ma nwụchie ndị ntọrị mmadụ 7 nakwa ndị oji egbe ezu ndị ọzọ na ya bụ obodo. Ọnụ na-ekwuchitere ya bụ ndị otu bụ SP Yemisi Ọkpalola gwara ndị nta akụkọ n'Oshogbo n'ụbọchị Tuesday izu ụka na ndị otu ha nwụchiri ya bụ ndị ọkụkọ amaọcha dị mma n'ebe dị iche iche nke ha nọ na-akpa arụ na steeti Ọshun. Ọkpalola gara n'ihu ma kpọpụta aha ya bụ onye na-egosi onwe ya dịka onye ọrụ DSS mana ọ bụ onye adịgboroja. Aha ya bụ Olaleye Oluseyi gbara afọ 46. Ọ gara n'ihu wee kwuo na Olaleyi Oluseyi na-ana ndị mmadụ ego na-agwa ha na ọ bụ onye DSS na ọ ga-enyekwara ndị mmadụ aka ma tinye ha na ọrụ DSS n'ala anyị. O kwuru sị na nwụchiri Oluseyi n'abalị 15 nke ọnwa Jenụwarị dịka ha nụtara kepukepu na ya bụ nwa amadi na-akpa arụ dị otu ahụ. Ndị otu ya wee si imi n'ala wee chọta ebe ọ na-akpa ya bụ arụ wee nwụchie ya. Oluseyi gakwara n'ihu ma kwee oge a na-agba ya ajụjụ ọnụ na ya aghọrịala ma napụ nwa amadi aha ya bụ Taiwo Victor ọnụ ego dị 1,100 naira nakwa narị naira 12 n'ụzọ aghụghọ ebe ọ gwara ya na ọ ga-achọtara ya ọrụ n'ụlọ ọrụ ndị DSS. N'oge a na-enyocha ya a napụtara ya okpu ndị ụlọọrụ Federal Road Safety Corps. Ọkpalola gakwara n'ihu wee nwụchie otu onye dị afọ 23 nakwa mmadụ 2 ndị ọzọ bụ ndị kpara nkata ma gaa ji egbe zuo oshi na steeti Ọshun. Akụkọ nke 6, naranụ ha ego ha mana unu tụnyere anyị vootu. Ọ bụ Peter Obi na-ekwu nke a. Nwa amadi ala anyị ji aha otu ndọrọndọrọ ọchịchị Labour Party azọkwa onye ga-abụ onye isi ala n'ala anyị bụ Maazị Peter Obi agaala n'ihu wee kwuo na ha dị njikere ime ka ala anyị bụ Naịjirịa dị mma ma ọ bụrụ na ha nweta mmeri na ntụliaka ọchịchị nke ga-abịa n'ọdị nso nso a n'ala anyị. O kwupụtara nke a oge ha gara ime mgbasa ozi achụmta vootu na Ịlọrịn dị na Kwara steeti ebe ndị niile hụrụ ya n'anya nakwa ndị na-akwado ya nupụtara n'igwe iji gosi nkwado ha. Ọ dụrụ ndị Kwara steeti niile ọdụ ka ha gbanarị mmadụ iji ego wee mee ha ka ha hapụ ịtụnye vootu ebe o kwesịrị ma ọ bụ gbanahụkwa ire vootu ha n'ụzọ ọbụla na ntụliaka ọchịchị a na-abịa. N'okwu ya Maazị Obi kwuru sị ha ga-abịakwute unu, ha ga-enyekwa unu ego, unu nara ha ego mana otu ọbụla o si dị unu ahala ịtụnyere anyị vootu unu. N'okwu ya Peter Obi kwuru na ya adịla njikere ma wepụtakwa atụmatụ bụ egwu eji iji wee hụ na ala anyị bụ Naịjirịa ma ọ bụrụ na o nweta mmeri na ntụliaka ọchịchị a na-abịanụ. Akụkọ nke 5, gọọmenti Abia steeti adọọla aka na ntị ka onye ọbụla hie asaa n'anya na steeti Abia. Gọọmenti Abia steeti ezipụla ozi pụrụ iche iji dọọ ụmụafọ steeti Abia aka na ntị ka ha gbado anya ma tinye anya na mmiri n'ihi na ha anụtala kepukepu na enweela ka esi wee bubata ndị ekperima ga-eme ka ala Abia steeti hapụ ịdị n'udo site n'ịga n'ihu na-akụkasị ụlọ akụ nakwa ọdụ ebe a na-ere mmanụ petrolu dị iche iche na ya bụ steeti. Ya bụ ozi pụrụ iche sitere n'aka odeakwụkwọ gọọmenti steeti Abia aha ya bụ Barrister Chris Ezem. O kwuru sị ka onye ọbụla hie
hie asaa n'anya ọkachasị ndị na-arụ ọrụ n'ọba ego dị iche iche ka ha gbado anya ma hụ na ndị nchekwa na-arụ ọrụ ha o wee dọkwa ọhaneze aka na ntị ka ha hapụ itinye aka n'ihe ọbụla ga-adọnye ọgbaghara na steeti Abịa. Ọ gakwara n'ihu wee kwuo na ha agwala ndị ọrụ nchekwa ka ha hie asaa n'anya iji hụ na anwụchiri ma tinyekwa nkwa ike iwu ga-agbara onye ọbụla ga-adị iwu a na steeti Abịa. Akụkọ nke anọ, ụlọ ọrụ INEC enyela nkwado ndị otu EU, AU nakwa otu ndị ọzọ dị iche iche iji bịa hụ ka ntuliaka ọchịchị anyị ga-esi wee gaa n'ala Naịjirịa. Ndị ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC ekwuola na ha enyela ikike ihe dị opekata mpe 200 ma ndị si mba ofesi nakwa ndị nke si n'ala anyị iji bịa hụta ma lelee ka ntuliaka ọchịchị ala Naịjirịa ga-esi wee gaa n'ọdịnso nso a. Ya bụ ndị otu enyere ikike iji bịa hụ ka ya bụ ntuliaka ga-esi wee gaa ga-abịa ka ha lezie anya ma marakwa ma otu a ga-esi wee mee ntuliaka ọchịchị a ma ọ bụ otu esi eme ya na mbụ nakwa iji wee gbaa akaebe na a ga-eme ya n'ụzọ ọbụla nrụrụ aka na-adịghị. N'oge gara aga ụlọ ọrụ INEC zipụrụ ozi na onye ọbụla nakwa otu ọrụ ọbụla ga-achọ ịhụta ka ya bụ ntuliaka ga-esi wee gaa ga-abịa ka ha mee ndebanye aha iji wee nye ha ikike ka ha bịa hụta otu ọ ga-esi wee gaa ka ha nwee ike gbaa akaebe na ya bụ ntuliaka ma oge ruo. Akụkọ nke atọ, onye otu Umahi na-achọ iwepụ ndụ Nwanyi n'ike. Ọ bụ otu ụmụnna na-ekwu nke a. Ndị otu ụmụnna Isokoma dị n'Ebonyi steeti ebola Devu Umahi ebubo na ọ na-eyi ndụ nwa ha bụ onye ji aha otu ndọrọndọrọ ọchịchị PDP azọkwa onye ga-achị steeti Ebonyi aha ya bụ Dr. Ifeanyi Ọdị. Ha kwuru sị na enwere ndị ekperima nọ n'ọchịchị bụ ndị na-eyi egwu iwepụ ndụ nwa ha bụ Ifeanyi Ọdị. Ha jikwa ohere ahụ wee rịọ onye isi ala anyị bụ Jeneral Muhammadu Buhari ka ọ gbata ọsọ enyemaka wee hụkwa na enyere nwa ha nchekwa pụrụ iche. Ha gbakwunyekwara na enwe ihe ọbụla mere nwa ha na ọ bụ Devu Umahi ka a ga-ejide. Ndị binyere aka na ya bụ mkpesa gụnyere onye isi ndị obodo Isokoma aha ya bụ Maazị John Njoku, onye isi ndị otu ntorobịa na obodo Isokoma aha ya bụ Chief Tony Anoke nakwa onye na-achịkọta Isokoma West Africa aha ya bụ Chief Augustine Okoro nakwa otu jikọtara ndị otu Isokoma bi na Abakaliki aha ya bụ Maazị Ọbasiọnụ. Ha mere ya bụ mkpesa na Gọvanọ Devu Umahi eyiela nwa ha egwu bụ nke ga-eme ka ha hapụ ịgba nkịtị ma ọlị. Akụkọ nke abụọ, ụlọ ụka Anglican dị na mba ofesi England ga-anọ n'ụbọchị taa nwee mkpebi banyere inye nkwado nwoke ịlụ ibe ya. Ụbọchị taa ka ndị ụlọ ụka Anglican dị na mba England ga-anọ wee nwee nzukọ maka inwe mkpebi inye nkwado ha ka nwoke na-alụ nwoke ma ọ bụkwa ka nwaanyị na-alụ nwaanyị n'ụlọ ụka ha. Ọ bụrụ na ị ga-echeta n'oge gara aga ya bụ ndị otu ụlọ ụka Anglican jụrụ ajụ ma tie isi n'aja na nke ahụ agaghị ekwe omume n'ụlọ ụka Anglican ọbụla, mana ka ọ dị ugbu a naghị agba mbọ ụzọ dị iche iche a ga-esi wee mee ka ndị bishọpụ Anglican na-eme agbamakwụkwọ n'etiti nwoke na nwoke ma ọ bụkwa nwaanyị na nwaanyị. Ọ bụrụ na emesịa ya bụ nzukọ taa a ga-ama nnọọ nke ga-emenu. Akụkọ nke mbụ, ọnọdụ ụkọ ego n'ala anyị nwere ike ime ka mmụọ ụfọdụ mmadụ daa mba ma ọ bụkwa kwụgbuo onwe ha. Ọ bụ onye ọkachamara na-ekwu nke a. Onye ọkachamara na ngalaba oke mmụta na-ahụ maka ụbụrụ isi psychiatry dị na College of Medical Sciences dị na mahadum Ahmadu Bello dị na Kaduna steeti aha ya bụ Taiwo Shika adọọla aka na ntị wee kwuo na ọnọdụ ụkọ ego dị n'ala anyị ugbu a nwere ike ime ka mmụọ ndị mmadụ daa mba ma ọ bụkwa bute ọnọdụ mmadụ iji aka ya wee wepụ ndụ ya n'ike. N'okwu ya n'oge ya na ndị nta akụkọ na-enwe mkparịta ụka, o kwuru sị na ọnọdụ ụkọ ego a bụ ihe na-echi ndị mmadụ ọnụ n'ala wee mee ka agụụ na ụbịam na-aba n'ala anyị bụ Naịjirịa, wee kpọkuo ndị ọrụ gọọmenti na ndị niile ọnụ ha na-eru n'okwu ka ha mee ihe ọsịsọ banyere nke a n'ihi na ya bụ ọnọdụ nwere ike ime ka ọnọdụ ndị mmadụ dịwakwuo njọ. Ọhaneze ikwunibe ndị ọma njem ọnụ, ọ bụ otu a ka ọha anyị n'ọnụ n'akụkọ iri gbara elu bụ nke bịara gị site n'isi mbido TV. Ana m asị gị imeela maka ige ntị. Ndewo.